ụwa ewekwe n'isi so Oscar egwu ọnwụ mechara nwụọ so ọnwụ ga-egbu ụdị mmadụ dịka Oscar egwu ọnwụ wute ike niile odogwu unu na-afụ n'ihu skrim a post ya mata n'iru skrim akpa odogwu unu na-afụ ebe a kpagidere ike kpagide ike mụ a na-ajụkwu onwe m ajụjụ na ọ dịka onye a na Chineke were ọgbụgba ndụ ọ dịka onye a na Chineke ọ dịka ha gbaka aka ọnụ kewa ụwa amadị m na ọnwụ ga-ezute udo mmadụ. I'm not trying to mock him. I'm not mocking anybody because one day all of us we go down to our creator, we will meet our creator to give account what I see will be no war. But the worst thing that will happen to any human being is when you are not in peace or when you are not at peace with God Almighty. A word of connection and a way no wars can go on where count it. Mana Bible says that the fear of God is the beginning of wisdom. On a barabara feroke or burara oske guon, you have every opportunity to serve your ways in a right way. During the era of Chimaroke Nnamani, the former governor of Enugu State, Oscar Egwuonwu was being opportuned to be one of the best associates to Chimaroke Nnamani, being the former governor of Enugu State. But it's like that chances he misused it. Now because he wanted to be the governor of Enugu State, they disagreed. Ihe seru na Chimaroke Hioku Amarom. Ewe group a na-akpọ Ebano family Enugu State my ọfụma na Oscar Egwuonwu was one of the former members of Ebano family. During the time of Chimaroke, Kelen carry in Enugu State. Nsogbu carry. There was no peace in Enugu State. It was all about assassination, killing. And during the time of Ejiwebuo, one barrister, one bezugu, Sondugu, because of politics. Achota barrister, one bezugu, honoria, Ebuo Sondugu. I'm just throwing a light. Kunwe the days of Chimaroke, how it was. Assassination here and there. Godo. Core 5, core 6. A man goes inside the government house. Because, Mburuka Burugi, Allah dem maburu ndenza. Oscar Egwuonwu, the party, a former group unkia. Kwado we koja abo governor. Kona kwado the journey to be the governor. Ema na ona akampa, ikwu ezioku. Onye jiri ezioku ga. Oweti ihe ọma, oweti iru ọma. One of the biggest mistake this guy made is that ihe ọbụla ị na-eme n'ụwa just like I likely said na gị were eziokwu na-aga. Oscar Egwuonwu ejighị eziokwu na-aga. Ọ chọrọ iweta ihe niile n'uju. Just as the Bible says that seek ye first the kingdom of God and his righteousness, that every other thing shall be added unto you. He called himself Reverend Dr. Oscar Egwuonwu. Mana omume ya anyị na-afọ ejurozi anyị afọ. Omume ọ na-eme ejuru anyị afọ. Anyị afọghọ that afọ ahụ ọ na-akpọ owu ya na omume ya. Onye a bụ chọburu ịbụ gọvanọ Enugu State by all means. Ọ na-akpọ meeting, a na-ejepụ meeting na bịa, na-ejekwa meeting, eje meeting. Every day he is on call, ọ nọ na call. Ọ na-aza call. Ọ na-eme na ya na president Obasanjo na-akpa. Because Obasanjo bụ ihe na-achị oge ahụ. Ọ na-eme na ya na president Obasanjo na-akpa. And oge ahụ ka Chimaroke na Fada Mbaka na-ewe issue. Eji wee bịa gbuo ndị egbu na adoration ground. A na-ewe serious issue. Chimaroke was kicking against Reverend Fada Ejike Mbaka because Reverend Fada Ejike Mbaka stood firm. Na-agba ya okwu consigning his government. Ihe na-eme na Enugu State was asking him that the people that is surrounding him is deceiving him. That when he came in newly into power that he was doing well. Suddenly Chimaroke changed because of people like Oscar Egwuonwu was surrounding him. Bidogwa okwu
bido mee ka ọma anọ ya bụ gọvanọ of Enugu steeti bido si ya emekwenye ya ụta ya mee ya ụta. At a point there was disagreement. Oscar Egwu nkwadozie ịbụ gọvanọ now went around, came to Fada Mbaka, and the reason o ji bịa to Fada Mbaka bụ na former president of Nigeria being Obasanjo, Olusegun Obasanjo, endorse ya na akwado ya ịbịa bụrụ gọvanọ Enugu steeti na a na-ewepụ Chimara Oke nke taa nke echi. Abịa na meeting Oscar Egwu na-aza call, ịjụọ ya na ya na call, o mesie call, o drop aside, just finish answering the call of the president being Olusegun Obasanjo. Ekwe ya, o wee ruo mbọsị a ga-eje Abuja. The left for Abuja. Rute Abuja. Oruoga turn nke ha ebaye because they were appointment with the president. Abaye bata. Behold ka bata ifo Obasanjo. Onye a na-akwado bụ governor of Enugu State bi Oscar Egwu ọnwụ. Obasanjo juwe emewe introduction, na-eme introduction. Behold na Obasanjo amara onye na-akwado bụ governor of Enugu State. Onye si na Obasanjo endorse gị ya. No ya na Obasanjo na Obasanjo amaghị ya. Ofunube Obasanjo afunuri ya. Mana ọ na-akwado bụ governor Enugu State. And Obasanjo ka ya na-akpa na phone. Efuru ya erutezi ebe ahụ. Somebody like egbe eje ọgụ bụ Fada Mbaka. Bụ ndị Enugu State ji eme ọnụ, Nigeria ji eme ọnụ, ụwa niile ji eme ọnụ. Ịma na ihe na-afịa arụ bụ mmadụ esi asị. Mgbakasị ya ahụ. Asị na-agbaka ya arụ. Asị na-agbaka Fada Mbaka arụ. Fada Mbaka saw the thing in his face there. Fada Mbaka stood up and started talking to Obasanjo. And told Obasanjo to his face. Bigodu, magodo Obasanjo mmiri, gwagodo Obasanjo ka ọ dị. Sigodo Obasanjo that God is warning him to change from his evil ways. That if he refused to change from his evil ways, that the Holy Spirit will strike him. The Holy Spirit is telling him to change. That the Nigerians are suffering. So, maka ndị na-ekwu okwu dị iche iche maka Fada Mbaka, si Fada Mbaka meru nke, Fada Mbaka meru nke ọzọ, Fada Mbaka ji wee sị nke, Fada Mbaka eji ọsị nke ọzọ. Fada Mbaka bụ ọdịwarugbo. Fada Mbaka told Obasanjo to his face ihe ọ na-eme na-adịrọ mma na wee pụta ma odogwu a na-akpọ Oscar mmiri. Ma odogwu a unu na-afụ tata ngoro anwụ a na-eji ini mmanya mmiri. The meeting they came for na Asarok turned against Oscar Egwu ọnwụ. Ọ bụ gịnị? Ọ bụrụ asị ajọ omume. Ọ bụrụ gịnị? Ajọ omume mmadụ. Ịma na atụrụ inu wee na-asị that the sins of their fathers shall live after them. Mana nke a, onye nke a, man, his sins was living before him. He saw that his sins was living before him. Fada Mbaka kata meeting, gwagodo Obasanjo ya ọchị egwu ya. Gwu ya na ndị niile gbari around bụ political vultures, that he needs to reshuffle his cabinet. And this is what he will do to imete Nigeria ka Nigeria dị mma. Failure to do so, that he should wait for the wrath of God, that he will face the wrath of God. Wee pịawa Oscar Egwu ọnwụ ahụ, gwazie Obasanjo si na-ekwu ihe Oscar gwa ya n'ọgụwa endorse ya na ọ na-eje bụ gọvanọ Enugu State. And na n'ogini ya na every time na the young man non call, ejụọ ya si na ya na Obasanjo na-akpa, ejụọ ya si na ya na Obasanjo na-akpa. Shortly did he know that he came to Asarok to find out that you, President Obasanjo, don't even know who Oscar Egwu ọnwụ is. Okay, after giri godo a niile, where has it ended? Ihe a niile aghara ndụkpa akụ onye ire eriye. Lekwe ka m gwakwa gị, when the Bible said, touch not my anointed and do my prophet no harm. Maka ndị na-asị BBC enweghị ihe mee BBC ye starting from Chimara Oke Nnamani to Sam Ejiofor to Bulldozer to the rest of them to Django ha ka ha kwa wee gbaa mgba tinye n'ebe adoration ministry nọ bịa na ebe Reverend Fada Ejike Mbaka nọ jee cheki ya. Sam Ejiofor did not live to testify. A lot of them has died and perished. If not today, tomorrow. If not tomorrow, years back,
they suffered for their sins ihe ha meteru. Ewe onya oska egwu ọnwụ bụ n'ụkwụ. Ewe onya na-ada ana that guy bụ n'ụkwụ. This guy na post ebe a kịta. Ewe wound dị ya n'ụkwụ. Ihe cause wound ya ahụ. Oscar nọrọ ndụ ọ ga-agwa gị. So in life, never you fight the anointed. Never you fight the children of God. Ayo bụ na Fada Mbaka na-ekpe ekpere ọ na-asị gị mbọsị ọbụla ichekwere echiche n'ihe ọbụla ga-eme adoration ministry ga-eme ụmụ adoration ga-eme Fada Mbaka n'ihe ahụ ga-eme gị itinyekwa aka tinye isi. If you don't come back to confess and beg God for forgiveness, itinyekwa aka nọrọ ebe a na-akpa nkata oge ga-eme ụmụ adoration ikwetekwe ọbara ụmụ adoration niile akwafuru akwafu nwa ọnụ ndị gọọmenti tọnụọ si nostam bigin gbu ha witi ndị akpọta ka ha bịa gbuo ndị mmadụ na adoration esi otu ahụ ka akụkọ kọchie ya ka ọ bụrụ ha. Let me tell you, the vengeance of God, nobody can hold it. You people can cover your sins, but no one can stop the vengeance of God. Let me tell you, ihe ọbụla ị na-eme n'ụwa kwụwa aka gị ọtọ maka emeche in your life ị ga-asị ụnya nga na gidigidi niile ọ ska egwu ọnwụ kwuo n'ụwa mighty niile ọ dị connection niile owe ihe niile eji mara ya ọkwa okposa gị eketa Jizoku akpọrọ ya ke ihe uru ọ ga-abara mmadụ. Kedu uru ọ ga-abara mmadụ n'iritere ụwa niile n'uru tụfuo mkpụrụ obi gị? Just look at this vibrant young man. Mụ na gị today ka nwere opportunity dị ndụ. Kedu ka anyị si akwado ụwa anyị? Kedu ka anyị si eme ka anyị mara ihe anyị ga-eme ụwa anyị? Ka anyị jiri ire anyị gụọ eze anyị ọnụ. Daalụkwa.